Ora na Washington DC ndị ochie dike Olu Regional Assembly United States Ora ndị chile echichi ọnọgbo nnukwu adị n'igwe anyụkọma mmiri ọnụ ọgbụ ụfụfụ ndị ka mbe ndị Chineke jiri gozie obodo ndị ejiri chụọ ala Igbo mma odogwu karịrị odogwu a naghị ahapụ isi okwe ndị ọma ọnụ ga-adị ndị chile echichi ndị eji aka mba ndị ochie dike isi ọhụrụ wee kpọrọ obodo Soneto eze ugwu gburugburu okenụ ndị ọrụ asọliwe nsọliwe ndị ọrụ asọliwe nsọliwe ndị ọrụ asọliwe nsọliwe ọ na-afụgọnụ n'egwu anyị gburu iche anyị ga-agbawa ndị nwe obodo anyị ga-agbalite ndị nwe obodo obodo ijaba aka obodo na-anọ na nkịtị ọ na-ahụgọrụ n'egwu anya abụghị otu ọ na-ahụgọrụ n'egwu anya abụghị otu ọ na-ahụgọrụ n'egwu anya mụrụ iche egwu anyị bụ ebe ọnwa Igbo na-elele ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ịhụkwala si egwu anyị abụghị otu odogwu ije anyị abịarutego obodo ekwelugo Olu Regional Assembly Ora ije tọndaze tiwele mkpa okilikili ka na-abụ ka ose anaghị elu atụrụ aja ga-ahụ amala ife mere na be ndị mmụọ ebe nwunye lụtiri nwunye ala anyị ga-agbabalị ndị nwe obodo anyị ga-agbalite ndị nwe obodo ndị nwe obodo ji abahụ aka obodo na-anọ na nkịtị obodo na-anọ n'efu obodo na-anọlụ n'ekwu enwere ndị Chukwu jiri gozie obodo enwere ndị Chukwu bara obodo n'aka a na-enwe obodo obodo a na-anọ na nkịtị obodo edelugo ndị Chukwu mere eze ndị Chukwu chọrọ mma ndị na-achọrọ agụrụ akwụkwọ mgbakiriri Olu Regional Assembly kedu maka anụ a medical mission olu nwa na-emere ndị ọlụ n'efu ọlụmamma olu sokwa ka anyị kelenu the President General